ya nke ugodu happy because Chineke na-enyezuru m onye nke ala abụọ ụmụ ndị elu Chineke ziwa nne m debe na ndị atọkwa ime ya ọsụma egwu atụna m nwaka ụzọ so it's well no Yeah, no, alive. That's the guy just shooting some. Never I should study. Thank you. I can go. You're going to have a look up. Also, me to go here. Oshinaka Velaka. Unamawi Bogad. No, you swear. I got to remember Jesus. I make a but people know that. People are so sorry. Although no short time, no information, notice can you do? I don't know that for it. You only know the level. Where's the news of the weather? When you know that I be grateful and I may love you and appreciate through our heart. But you never do the favor. You don't go to now. You never support now. You don't go to school. Yeah, you say I did this. Vice President Dado. Because Edo, remember, I am sorry, no one day. When I see you, no one day. You must say, I didn't know this. But I know war, not the work. A Belayo can of war, not the Aka, and they have in their one. But can't question God. So you will never pay him and well not to say. Popo, we hang your water and I didn't raise you. I want to be I am a regular listening. I got a weekend upon you. Because biko ịma ka omenala anyị dị mana anyị abịala gị na tebụl oyilute anyị ezie gị ozi anyị si ezu ozi mana anyị ga-ekele ka unu were nke a azụ ihe anyị ji bịa na tebụl mana ịbịazie ịnata ezie gị ozi ka anyị si ezu ozi biko nabata ya ide na n'obi biko onwe ihe iwe ịgwa ha ka igbo ndị be chief ekelekwa Enugu Progress. Our president Tago Inoye na all just alatazi na the idea bụ ịbịa sege ndo na nne gị onwe na-ekpe ekpere ka ọ bụrụ nne ya enyi ọnwa na enyi nne mana ihe anyị na-ekwu bụ ka isi kaa aka ịghọtago mana etu ọ dị na onwe ihe agbụrụ uche
anụkwuru ya mana egosi na uche chukwu ga-eme na uche chukwu ya anyị na-asị gị bụ gị na ụmụnne gị na ụmụ nwaanyị nwụrụ unu jide obi unu aka anyị bịara according to etu anyị siri abịa ihe mmekwa n'ihe nke ọdịnala ọzọ o nwere ihe ọya ọ bụ na ya eme anyị na-abụ n'etiti anyị ịnatazi Enugu anyị mee nke anyị jiri bụrụ klọb nke ịmapụ na ọka esi eme biko gbado na anya jisie n'ike oge nataziri Enugu anyị na ya onye ọbụla metụ nwanne ya aka sị ya afọrọ n'anya ịbụ onye ọma afọkwa gị n'obi Enugu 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 obi juru m afọ ka m nọ n'etiti unu nke bụ obi juru m afọ na unu ga-agba elu m ugwu. Ana m ekene unu ka unu si wee bịa obi anyị niile obi mụ na ụmụ nwanne m na mma nwụrụ anwụ jupụtara na aghọle na ọbịbịa unu bịa wee na-asịkwa ka Chukwu na-edu unu wee bịa ebe a n'ofu n'ofu wee duru na-agụ unu na bụ unu n'ofu n'ofu na-enweghị nsogbu ọbụla. Ọbịbịa unu bịara agbụrụ ụdị ga-ewetakwa ihe ọma tinyere ihe ọma dịkwa na bụ unu dị iche iche nke bụ na unu ga na-afụ ya n'anya ọ bụla ọzọ ịjụ ese. We appreciate through our hearts one love. Daalụ nụ, a na-efelu na agụụ na